Igbo mmadụ elu ọkwụma onye mee nke ọma ebulie ya elu tie jide nke oji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye manije eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye manije eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị ukeri ga-adị fọnda mbaki ndị ocheri adị fọnda mbaki fọda sikala aka ogori ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fata mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka abịa mana Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si n'ọma mme ọdịnala ọmanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa ume ọdịnala ya dị ka anyị dobiri ebe a ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu nke ọ bụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi oge awa nke eziokwu bụ oge anyị ji awa eziokwu niile agba maka ndị ọpụta abụ izi ha na-afụ m afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite echiri m ọzọ Eze-Ana abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ordinary evangelist. I will answer. Na temple anyị counseling bụ free mana anyị gba afa na-akwụ ụgwọ. N'ụbọchị taata bụ ụbọchị nkwọ. Asị m na nkwọ taa ya kwọtara anyị ihe ọma ma kwọpụrụ anyị ihe ọjọọ. Agbọgọ m ndị jeru nke Chukwu niile na-eri oke n'ụbọchị nkwọ ka ha kwudoro anyị ka anyị dee ude ka anyị pụta ihe wepụrụ anyị uke mmụọ na uke mmadụ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Isiokwu anyị ji bịa n'ụbọchị tata bụ ihe ị kwesịrị ịma na nkụzi anyị kụziri n'oge gara aga bụ ihe ị kwesịrị ịma gbasara etu mmadụ si ewepụ ụchụ ya na oroakwu na ihe mmadụ kwesịrị ime iwepịa n'ahụ ya ya na iwepịa n'ebe obi na ihe mmadụ nwere ike ime etu mmadụ ga-esi na-ebi ndụ to avoid them. Part 2 yesterday bụ ka anyị kwuru gbasara agba nke mbụ ya mana tata bụ agba nke abụọ ka anyị chọrọ ikwu gwa gee ntị ma gee ntị nke ọma mana bifo anyị gaba n'iru ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Julaị na-abịa n'iru ọ bụrụ na isonye na nke ọnwa Juna kwado maka isonye na nke ọnwa Julaị. Ndị na-esonye bugo na aja ayiri n'igwe a amarịgo ka esi eme ya mana maka gị bụ onye ọfụ ihe ị ga-eme bụ ịfọwọdụ ọrụ m ya 3 prayer request
email donation token to the account number. A chat is them na WhatsApp. Can go other details I need it from you in order to book you. My WhatsApp number is 0805 7837672. I repeat 0805 7837672. Then ka anyị gabazie n'iru n'ọkwa ndị ọzọ. Ọkwa ndị ọzọ dị mkpa bụ ka ị na-ene n'ihe onyonyo anyị na all our social media handles. Please like, share, and inform others about these wonderful programs of saving lives. Nke ọzọzi ọkwa dị mkpa bụ ị na-ene n'ihe onyonyo anyị. Ọ bụrụ na ị chọrọ ịda watch our Nollywood movies. Anyị nwere our Nollywood movies ị ga-eje watch na YouTube. Now, Ugochi to movie productions. Here, back here, watch all our Nollywood movies. They are true life stories and they are very unique. Then, when they watch it at our channel, in Egenti. Then, only well talent. We are looking for young and raw talent. Only well talent. Mana. Problem game in a platform and how to showcase your talent. Money not into entertainment. Are you an actor? Are you a comedian? Are you a musician? Then we so and then we hear you teacher. Eje pandem mado obi angore. Chat here kiss you in our platforms. And we can generate a wopta have talent again ko wafia. HF na ebe ihe nweta anyị na WhatsApp nọmba ihe eji nweta mbụ 0805 7837672. Na-esonyekwara Eziokwu TV. Then nke ọzọkwazi bụ ọ bụrụ na ị na-eche ihe a anyị na-akụzi gwa ndị ọzọ maka ya. Site n'ụzọ dị etu a you save lives. Then ka anyị batazie na nkụzi anyị ji bịa n'ụbọchị taa. Kedu nkụzi anyị ji bịa? Nkụzi anyị ji wee bịa bụ ihe bụ negative energy n'ọnụ oyibo. Those negative energy bụ na-abụ a hindrance to human being here on earth. Because na those negative energy bụ a force na-adọchiga mmadụ azụ. Ndị ụka na-akpọ ya mmehie njọ. Those negative forces then that negative energy nweziri ike ọ dịzie ekezie ya into ndị ụka ga-agwa gị na enwere obere njọ na nnukwu njọ. Mana ihe anyị na-achịkọwala gị bụ na n'onwelo those negative vibes na-abụ a hindrance to your progress in spirituality. In spirituality, ị kwesịrị ịdị light. Onye abatara na mgbe Jizọs ndị ụka ọbịa na-akụziri ha ihe. Ọ sị na ha ga-adị mfe ka ha wee nwee ike ịga n'ọnụ aka. Ihe ahụ o kwuru bụ illustration ka o nyere. Ihe ọ pụtara bụ na you are not expected to have many garbages, loads that will be a hindrance to you. So okwu ahụ o kwuru ụfọdụ ndị mmadụ na-aghọta ya n'ụdị dị mfe mana ọ bụrụ ya o nwere meaning na o meaning bụ na ọ bụrụ na iburu ibu alọ ọnya ka o ji wee sị gị na akwụkwọ ndị ụka ọbịa sị gị unu bụ ndị ebogoro ibu dị alọ unu bịa ga-ezu unu ibu. Ihe na-achịkọwala gị bụ na ihe ọ na-abụ na-akụzi nkụzi ana m ekwu otu akwụkwọ ndị ụka ọbịa bụ ka nsị n'ihe ịma wee kụziere gị ihe ịmaghị. Maka na ana m achọ ịgwa gị na Jizọs ndị ụka ọbịa bịalụ maka ụmụnne ya ana o kwukwara na ya bịara ka emebi iwu kama na ọ ka eme iwu agba ochie ka o sie ike. Ọ bịalụ maka ụmụnne ya and mgbe ahụ ọ bịalụ ihe okpokpozi ya bụ ịkụziri mmadụ ndị ụmụnne ya ihe ha ga-eme ka ha wee bụrụ better human beings. Mana ya gwakwara gị sị na ọsịwaghị na ọbịbịa ọ bịara bụ maka ụmụnne ya na ọbịbịa ọ bịara abụrụ gbasara we Africans amarịgo ori Chukwu. Ọnya ka m ji gwa gị na mba dị iche iche o jelụ na o nwere mgbe o ji okwu ya wee bịara Afrịka dịka onye mgbasa ozi. Ọ bịara n'Afrịka as an infant bịalụ
agba wee gbata ọsọ ndụ mgbe a na-achọ igbu elu. Mana he grew up and schooled in Africa. So when he went back to synagogue, o jere ebe a sị rabbi as a teacher kụzibere ụmụnne ya ihe a kwesịrị ịma. I can tell you na Africa bụ civilized. You understand? The civilization started in Africa. Ị ga-elota maka ebe e kwuru gbasara akpọrọ ha wee naba Egypt. Sorry, yes, akpọrọ ha naba Egypt, yes. Now, ọ na-agụ akwụkwọ ndị ụka ọbịa, ọ ya agwa maka Ethiopian Enoch. Also, the Ethiopia has been in existence. So, ọ bụrụ na Africa wụ bush kpatara na ọbịara ọdụ ya. Mana ọ ma na Africa nwere ọkpụkpọ oku iche. Ọnya ka m ji adreesị ụmụ Africa niile. The only way Africa will solve their own problem is using African method to solve our own problem. So, gịnị ka m chọrọ ịkọwara gị bụ onye akpatara na nna nkụzi ana m akụwara na-ekwu otu ya ka ị were mara. O nwere ihe e kwuru n'akwụkwọ ancient book a na-akpọ Old Testament. Remember that Old Testament has been in existence even before Christ. So I say, na sin is a reproach, righteousness exalts a nation. Na mmehie na-adọchiga mba azụ. Etu o si adọchiga mba azụ ka o si adọchiga mmadụ azụ maka na mmadụ bụ mba. Ofu onye ara aza anadị na mba. So ihe ọ pụtara bụ mmadụ comprising mmadụ mere mba. So ọ bụrụ na mmadụ jupụtara na mpụ na ọtọnọ na ụchụ na alụ negative energies, then and the negative energy flows everywhere, that nation can never progress. So ka ịghọtagolo na one of the things na-aka ọsọ nnachiga azụ bụ negative energy, because ọ bụrụ na negative energy nọ n'ụzọ gị, you are moving with the lost baggages of loads and you can never be free. So what I want to tell you, for you to prosper and achieve something meaningful here on earth, you need to discard those loads that's hindering you from uplifting, because you need to uplift yourself and spirit to the luminous height, the height from the light, so that you will always receive radiation and the illumination from the light. And that is that light region will be heady. So you must live a light. Onye kpatara mgbe Jizọs na-ekwu na-agwa ndị mmadụ ka unu bụrụ ihe nke ụwa, na unu ga-abụrịrị ihe eji ahụ ụzọ. So in your life, you will be a light, and you are a shining light. And the biggest way, you cannot give what you don't have. You might be here, they say no, it might be here in your environment. You can't give what you don't have. So here na check what that ihe ndị anyị ga na-eme ka I wee bụrụ ihe, ka I wee activate that inner light in you in order to illuminate your environment and radiate light. Gịnị bụ radiating light? Radiating light bụ ezi omume, because that ezi omume abụ ihe ga-edu gị ije. You must be radiating goodness of God to your environment. Try as much as possible. Ihe ndị a bụ ihe na-ebudo oroakwu n'ụchụ, negative energy na ndụ mmadụ. Yesterday, akwagolo gị ka ị ga-esi wee cleanse yourself up using sacramentals, natural things, herbs, roots, seeds, and other things created by God Almighty. And the kuzieri mmadụ by forces of nature the benefits of those ihe kere. Now, mana o nwere ebe nke kacha mkpa aka m bịara ịkụziri tata, that in as much as na-eji ma mmiri, do you know that you can even use water to purify yourself? Eji mmiri awachapụ ihe lụrụ unyi ka ọ dị ọcha. Okay, ma agwara m gị yesterday, ihe m na-achọ ịgwa gị na ị nwere ike iji mmiri wee kwubie okwu were purify ya onwe gị. O spendere ihe imewu. Ịma na mmadụ na ọ bụrụ na mmadụ develop to the level of
spiritual development, go to some certain level. Do you know that even ordinary water, you can breathe in ordinary water? You can breathe in ordinary water, and that water will be sanctified. Do you know that you can use that water to perform cleansing? I don't want to go to that level, but I can tell you, whatever, even when you are having your early morning bath, spiritualize it. Your art, that art of taking your bath, you can spiritualize it. You can see that water you have in your bucket can be a cleansing stuff to remove those minor negative vibes. But don't worry, some negative vibes, they're too heavy. That one, you must discipline yourself. Again, where a kind of detoxifying because of the heaviness of that negative energy crowd over your part. It's too thick, it's too heavy. That no bro, just ordinary minor uchu stuff sacramental to wipe out. Oh, yeah, but an Igbo spirituality gwalage. Na mgbe ọbụla committed alụ abominable act, you go and face Ajana. You face the Ajana, you face the cleansing. And the cleansing of Ajana is not what you can abuse the way people normally abuse confession in Okandoko Obia. Because can you imagine that somebody can go to confession this Friday in order to receive communion on Sunday, and the same Sunday, after receiving communion in the morning in the church, then in the afternoon the person will go back to sin, all manner of sins. Who is deceiving who? The next Friday you go back to confession again. That is not what Ajana is talking about. Ajana is a total cleansing that if you before Ajana, after performing that sacrifice, you will promise never to go to that such act again of committing abominable act. I don't need to start mentioning those abominable acts in full. However, I will mention few. In Igbo spirituality, note that sleeping with your blood relative is an abominable act. Sleeping with sleeping with your fellow man, if you're a man, is an abominable act. Speaking with fellow woman is an abominable act. Because sleeping with animals is an abominable act, because it's against natural process. Chineke kere ihe niile oke na nwunye. Chineke did not. Now let me use akwụkwọ ndị Okobia as an example. God did not create Adam and Emmanuel. God did not create Eve and Evelyn. God did not create Adam and Adamu. No. Rather, he created Adam and Eve. So it's the only natural if it's opposite. Okay, Namunya. It cannot be okay, Adam and Adamu. No. And it cannot be Eve and Evelyn. So those things are abominable acts. Anything you are doing that it does not follow the natural logic, it does not follow natural principle, is abominable act. Example. So when a man sleeps with his daughter, is abominable act. When you go after lusting after somebody's wife, is an abominable act. I don't want to start mentioning them one by one, but I know, yes, you know the custom of your people. Keep it for your own safety and welfare. So, obruna nature ka detoxify your own from these negative vibes. I want the negative vibes. You can attract it by keeping negative friends. You can attract it by
communication, association, intimacy, and rest of them. But there is other stuff to it. You can also attract it to yourself by the way you live your life by yourself. Ndị Igbo na-atụ ilu si na enwere ụchụ mmụọ, nwee ụchụ mmadụ metara onwe. O nwere ụchụ mmụọ gbara mmadụ, nwee ụchụ mmadụ gbara ibie, then nwezi ụchụ mmadụ metara onwe. Yes, ụchụ mmụọ gbara mmadụ bụ ụchụ mmụọ gbara gị for negligence, not doing what you are expected to do. Maybe you step on toes, where attract iwu mmụọ. The anger of the gods. Yes, you can attract it, or you can attract it by committing what is called sacrilege. Some of you attracted it to yourself by bringing an efu mother. Or where Jen Abendage, then maybe where the family monuments, maybe we'll be in the chair, maybe where sacred areas in your compound. It's no matter can about, or what you can about. Imagine that now we attract that more about. You can never, you are not permitted to destroy what you cannot create. So for the fact that you are not the one that instituted that installations, those sacred areas in your father's compound was not instituted by you. Yes. For the fact that you are not the one that instituted them, you don't have the powers to destroy them. Now, since you cannot do it, destroy what you cannot create, and what you should do if you are not interested in visiting those family altars, then avoid them. Avoid them, go your way. Those now the altars are not responsible for what is happening. What is happening to you is out of your own negligence and ignorance and lack of vision. Let me give you an example. Go to Hosea 4:6. It says, my people are suffering because of lack of vision and knowledge. Go and read it. Hosea 4:6. So why you are suffering is not as a result of that altar in your family house. It's as a result of not having the right vision and right knowledge. Natural monuments and altars in their family, don't you know that they are the bedrock, their backbone? Maka na ọ na-abụ anwụ jee gbara oje jụrụ akwụ, anwụ jee gbana oje na akwụ ya jụrụ before ọbịa gbaa gị. So, or if you refuse out of your own negligence and ignorance, lack of knowledge, you don't know that today you can the altars, family altars. What are the family altars? When was the last time you couldn't negi and seek for their blessings? You couldn't negi an altar. You couldn't negi. Kids were water. You couldn't negi. Their mother people, your mother gave you the flesh. Why your father planted the seed in her? She gave you the flesh. I can tell you. So your father planted the seed, why the mother gave you this flesh. So, and your mother spiritual forces from your mother's side is so strong. So never you for any reason neglect to pay homage to that your altar. So it's a strong altar. Even your father's land is a strong altar. So you front and back to the extent that you will come and be desecrating your father's altar. With only as a reverend. It front and back. You want to change. So I cannot check over. So one, you must recognize those altars. Because a altar, there must be an altar that speaks for you. You desecrated your altar, but you are celebrating foreign man altar, calling their fathers to be praying for you. While you desecrated your own family altar
and respect your family lineage and your ancestors. So those the secretion is committed in your family house with more for daring to do what you are not expected to do. You are not the person that erected those altars. So if you are not interested, gradually face wherever you want to face. So to avoid that, you will more. Out of jealousy and envy, including Ogbuefi spell mother casting against you. But I can tell you, those spells can affect you more if your hands are soiled. Or for no good, so you are not a type that plant evil against any human being. I can tell you, even if somebody cast spell on you, even if somebody do charm against you, for the fact that everything about you, no stain, no negative vibration, because negative vibration attracts negative vibration. Do you know? A charm or spell mother castle out of jealous and envy is a negative vibes. So if on your own end there is no negative vibes, on one of you see where they will take it. Makana say here kuri here kuda bia. Ihe ya akwo bo obo na when negativity around you, it will attract another negativity. Onya ka ndi Igbo ji atinu si na onye ma ogwu kwa ogwu na atu. Because when you are into charm making, you already corrupted your spiritual vibes to negativity. So if anybody that knows what you know cast and the person is more superior than you in the negative vibes, it will cut you. But even if you avoid anything negativity, live an upright life, I can tell you that somebody can cast spell on you. You don't even care. The wall of positive vibration around you will protect you. Do you get? So what I'm telling you, the only thing that will make it possible for you to be remain protected is one, live a good life and build personal relation with spiritual forces. This is na entities of powers. Onwere ụfọdụ mmụọ dị iche iche ị ga-emeta friends. Etu o si wee dị na onwere ụdị problem ị ga-enwe, your friends and well-wishers will be there to protect you. In the world of physical, etu ahụ o si dịkwa na in the world of spiritual. If you will be able to make friends with your mmụọ ikwu nna ya ancestors and other altars. Maka onwere ndị nọ mana onwere many altars that speaks for them. You understand? When you are at peace with your spiritual or maternal forces and paternal forces, it can as well be in good term with your other altars outside. Yes, they will form a total block of protection around you. So whenever anybody casts spell on you, they will be like shield. They will bounce it back to the sender. You know that? So what actually sending those negative vibes back is the forces you build for yourself. And don't forget, so if you build beings for the light region, they will always be there to protect you. So fear not and take less about negative vibes sent by your enemies. Because if you are properly standing, yes, in n'ọrụ mmụọ onwere ihe mmadụ ga-emewu maka na oke agha eri ihe onye mmụọ anya. Ọdịnala Igbo ekwuru na oke agha eri ihe mmadụ, oke ya eri ihe mmadụ, mana ọdịnala Igbo kwuru na oke ama eri ihe onye mmụọ anya, meaning some people are living but some people are living mana ha mụrụ anya. Some people are living mana ha mụrụ anya. Onye abatara ofu onye amaghịzi m nọ somebody tiri egwu a na Anambra State or say no nwere ndị nwụrụ anwụ na-aga ije erika ndị nwụrụ anwụ na-aga ije igerote egwu echi na 80s. So ihe na-achịkwa ahụ na enwere some moving corpse. O nwere ndị dị ndụ mana ha na mmụọ ha agwụgwụ anwụ. So o nwere ndị dị ndụ mana ha mụrụ anya. So ndị anwa dị ndụ
mana ha mụrụ anya oke ga na-eri ihe ha tụfọ. Ịghọtara ya? Mana gị nwa bụ onye dị ndụ mana ịmụ anya oke ama eri ife gị. So gị na-enwe ịmụ anya ịgụwa nwoke na-ege ntị na anụ olu m, ị kwesịrị ịkwụ ka nwoke si akwụ na nche adịghị eme odogwu. Ịghọtara ya? Then ihe ọzọ nchọziri ịgwa lastly bụ na ụchụ nke ikpeazụ. Ụchụ nke ikpeazụ bụ ụchụ mmadụ atara onwe ya. Ụchụ nke ikpeazụ bụ ụchụ mmadụ ji aka atara onwe ya by their way of living life. Again, avoid stepping on toes intentionally. Stop taking what is not yours. Avoid that temptation of ka ịgba mmadụ ọkụka. Onye ife lụrụ na onwere ikwu na onwere ibe na onwere onye ya ekwu urie, you decide to suppress the person because na ike dị gị n'aka or because of n'ime wuri ya. Ịghọtara ya? So avoid isi ka ị suppress ya fellow human being because the strength and power lies in your hands. Avoid it. So avoid stepping on toes. Maka na ụbọchị amụrụ dike na mba ka amụrụ ibia. Adịkwa ama ngwụrọ na moto. Ịfụkwa na mmadụ underestimate ya mmadụ. Ihe eji ama odogwu, ọgwata ụfọdụ asị na odogwu na-epe mpe. Ihe eji ama odogwu, ihe awokwu ekwuru okwu inu. Odogwu nwere actually nwere ike ịbụ ete giant. Ịghọtara ịwa ihe jikwa ihe a bụ na odogwu nwere ike ime ya underestimate. Yes. Onye bụ odogwu nwere ike ime ya underrate. Yes. Underrate ya imeri ewu niile dari anya, o peghị mpe n'anya. Ma ọ nwere ike ọ bụkwado onye gbara dimba ma niile ya anya kedu nke o megbu. Mara iche na-eme ya n'ego. Ọ nwere ike ya ka mmadụ ogologo ka ya mkpụmkpụ. Ịma ọ nwere ike ka mmadụ bụrụ enwe ego kakwa na nke ọzọ. Maka na ụbọchị amụrụ dike na mba ka amụrụ ibie. So gịnị ka m na-ekwu okwu n'ebe anyị inwe ekene da mmadụ anya mụrụ na mmụọ si elu dị too much. Ọnya bata ndị na-atụ ịnụ si na one day monkey go market go come back. N'ụbọchị ị na-ebu nke onye ori, otu ụbọchị bụ nke onye nwụrụ. Ị nwere ike ị na-apịawa ndị mmadụ azụ, otu ụbọchị step on toes onye nwere mmụọ. Ị nwere ike step on toes onye kụrụ mmụọ mbamba. Ị nwere ike step on toes the apple of the gods. Inwe mpịawa azụ onye ọsọ gị bụrụ ọsọ gị si kwado. Ịghọtara ya? So what am I saying in essence? Ihe na-achịkọwa bụ what we should avoid is imegide na mmadụ n'ụdị ọbụla na-ekarịrị ya. Ọ na-ewute mmụọ. Ọnya ka o ji agwa bụ na anyị na-aga ọfa anyị na-asị mmụọ. Onye ọbụla na-eme anyị na ya karịrị anyị, unu mebe onye anụ ụnụ karịrị ya. So mmụọ ajị n'anya anụ ebe ị na-achọ ka imegide mmadụ na-ekarịrị ya. Ọ na-ewute mmụọ too much. Mmụọ ọbụla nwere ike iji maka eje ọgụ. Ọnya batara na eji asị na ọsọchụọ nwata ọ daa ikwu nne. So mgbe ọbụla chọrọ imegide nwata, mmụọ will be there to fight his or her battle. So what am I saying in essence? Ihe m na-ekwu bụ kwụba aka gị ọtọ imegide na mmadụ. Esi na ka ịgbawa mmadụ aka ka ị nara ya oke ma ọ ka ị nara mmadụ anị ya maka na ike dị gị n'aka. Ịkpacha n'anya, o nwere ihe bụ na o nwere onye bụ sent, onwe onye dị perfect. Mana o nwere ihe bụ intentional act. Yes. E nwere ihe bụ na ihe ma from the one you are out to destroy this person. You are out to offend this person. Oh no, we had it though. Mana mistakenly, you might step on toes without knowing it. Nke ahụ dị understandable. You understand? So ihe na-achịkwa bụ ọ ihe ndị a ka ị ga-eme avoid. Imesịa ha avoid ka ị kwụrụ ka nwoke si akwụ. Ị avoid ya ihe ndị a niile nkwu gị avoid ya. Mmebe ihe ndị a niile nsị gị mere. Ị na-akụ ezi omume dịka mkpụrụ. And I can tell you Galatians 6:7 said, God can never be mocked. Whatever you sow is what you reap. You cannot plant corn and they be praying to harvest clover. It's not possible because it's against natural laws. Whatever you sow, you reap it in multiple fold. That is why even if you put one seed, the seed will germinate and give you multiple seed of what you sow. So if you are sowing negative vibes, you will receive negative vibes in multiple fold. If you are sowing positive vibes, you will receive positive vibes
in multiple fold. Let me stop here. In the share this video, but try I can share about it. Tell people about this program. Oga one nke eziokwu nke anyị na-ewetara gị site na Eziokwu TV. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi ya ma ọ bụ na ịchọ ka agbaala gị afa mmiri ebi, send alụ message na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Ya ga-esi ọfọ ka ọ dịkwara oge awa nke eziokwu echi niile ka anyị na-akpa ekpere n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile n'isi ndị niile na-esonyere anyị n'oge awa nke eziokwu, n'isi ndị friends of the temple and the children of the temple all over the world and our fans. Asị m na mmụọ niile na-eri oke na tata ụbọchị nkwọ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ka ha gozigbo ọnụ. Akpọgo m ndị anjelu nke Chukwu ndị na-agagharị na-eme mma, elemental beings and mystics and forces of nature, mmụọ niile na-ejere Chukwu na mmadụ ozi, ndị egere na ndị mmụọ ndị anyị kantana ka ha gọzibe ụnụ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie. Daalụnụ ka ọ dịkwa na echi niile n'oge awa eziokwu. Daalụnụ.